Akwụkwọ nke Job, isi nke 29. Mgbe ahụ Job gara n'ihu wee gaa n'ihu n'ilu ya na-asị, ọ dị mma, a sị na m ka dị ka m dị n'oge gara aga, mgbe Chineke chebere m, mgbe ìhè ya na-enwu n'isi m, na n'ihi ìhè ya, m jere n'ọchịchịrị dịka n'oge ntorobịa m. Mgbe nchekwa Chineke dị n'ụlọ ikwu m, mgbe onye pụrụ ime ihe niile ka ọ nọnyere m, ụmụ m wee gbaa m gburugburu. Mgbe eji bọta sachaa ọgbụgba ndụ m, mgbe eriri ahụ nyere m mmanụ, mgbe m si n'ọnụ ụzọ ámá pụọ, ya bụ pụọ n'oche ikpe, ma mgbe m kwadebere oche m n'okporo ámá, ụmụ okorobịa ahụ hụrụ m, ma ha wee zoo onwe ha. Ndị okenye biliri wee guzoro, ndị isi guzoro na-ekwu okwu, tinye aka ha n'ọnụ ha. Olu ndị isi zoro ezo, ire ha na-achakwa n'elu ọnụ ha. Mgbe ntị m nụrụ m, ọ gọziri m, mgbe anya hụrụ m, ọ gbara m akaebe, n'ihi na ejidere m onye ogbenye ahụ nke na-akwa akwa. Nna ya enweghị onye ga-enyere ya aka ma ọlị, na onye ga-enyere ya aka. Ngọzi nke onye dị njikere ịnwụ bịakwutere m, wee mee ka obi nwanyị di ya nwụrụ dịghachi ndụ, yiri m n'ezi omume. O wee soro m. Ikpe m dị ka uwe mwụda na okpueze. Ị bụ onye dara ngwọrọ. Abụ m nna ndị ogbenye. Mgbe amaghị m ihe kpatara ya, achọsiri m ya ike. Agbajikwara m agba onye ezi omume ma dọwa ekpere n'eze ya. M wee sị, m ga-anwụ n'akwụ m, m ga-emekwa ka ụbọchị m bawanye dịka aja, n'ihi na mgbọrọgwụ m agbatiwo n'elu mmiri, igirigi ga-adịkwa n'elu aka m. Ebube m abịaruwo m nso, ụta m ga-adịkwa n'aka m. Ndị mmadụ ahapụwo m, ha laghachiwo azụ ma gbochie ire ha n'ihu ndụmọdụ m. Ha azaghị okwu m, okwu m adakwasịwokwa ha. Ha si n'ebe m nọ pụọ dịka mmiri ozuzo, wee meghee ọnụ ha dịka site n'anwụ ikpeazụ. Ọ bụrụ na m achịa ha ọchị, ha amaghị, ha ekweghịkwa ka ìhè nke ihu m daa. Emeghere m ụzọ ha, anọdụrụ m dịka onye ndu, ma biri dịka eze n'otu ndị agha, dịka onye na-akasi ndị na-eru uju obi.